Igbo mulunze, Igbo muloze, kenekwa mozo. On this live video, we have to address some issues that are flying in social media. So, before I continue, I say good morning, good afternoon, good evening, depending on the time zone. If this is the first time you are across or you are watching my video, I say welcome. I am still remain the only Maazi-UC. Please tell me where are you watching me. Tell me your mind regardless what is conspired in social media about one of us is no other person than the great Igwe Nando with Okongwu, Dellysea, Ifediche. So this issue have bring concern on my tables. So we have to address this issue. That is why I am here in this morning. Please, there is a lot of things we needed to address. I need a booth. Amaron can the buy swero a hotter or to Ifediche nemeno. But on this episode, I say, talk what you know. That is the title of this morning episode, being Sunday, 29 October 2023. I am live and dilate by the glory of Chukwukike na nsọpụrụ nke mmadụ. Ise. Igbo mulunze, Igbo mulozo. Ka anyị kpọfu ya ọsọ. Mana biko ife inweta ife ozi a kaba arụ megini gbasara nya. Ogeni na-esere Okongwu, Dibia na the great Igwe Ayaya Nando nke buteziri okwu na ụka n'iru akwụkwọ. Talk your mind or talk your own. I have to address this issue based on two factors. Mmeji ofu iche we megini tiwe nnụnụ na-abụ. Ife na-eme n'iru akwụkwọ bụ as the result of ignorance, lack of understanding, and endurance, patience, or perseverance that bring a lot of damage or criticism to one of us. Ọ bụrụ ndị Igbo bụ ife bụ mbụ na-eme ọdịnala na omenala. A lot of people are practice their traditions, their belief, and their cultures. So, ka ife nke anyị nwabụ ndị Igbo ji wee pụ iche. Nke ọbụla anyị mere ọ pụ iche n'iru akwụkwọ. If we come for different tribes and tradition beliefs, o nwere ndị kwenye n'ife ha kwere. Mana ife bidoro okwu a bụ as a result of lack of moral respect between the two parties or lack of understanding. Okongwu, Dibia, Dellysea, Ifediche. Ogo bidoro ime ife ọdịnala is doing well. Ogo no beye, ogo bido be ije gba ndị dibia interview mob. Ibupta ha n'iru akwụkwọ. He doing perfect well. I follow him. He teach a lot of things concerning tradition on his comfort home. Perhaps, I don't know what ring lure him to this, extent that this have castrated over social media. Because, sorry, no Igbo.
Even you are so Igbo for the benefit of those who don't understand the English language. That's why I miss it. You should pardon me, please. The way I speak it, please try to understand. So na-eme ọfụma na-akọwa ihe gbasara ọdịnala. Ndewo nwanne nwoke dị young. Ndewo na isonyere m. Na-akọwa ihe gbasara ọdịnala ọfụma. Nke nwere mmụọ na mmasị ị na-ege ife onyonyo ya. Bet Okongwu Dibia ndị be anyị si na oke soro ngwara nwa mmiri oke ọma nkọ ngwere iji ụwa si n'akara aka because of greediness and envy between Jik and Okongwu. Okongwu na-enegara Jik anya mana ọma na Jik na mmụọ mmadụ niile dị iche n'iche. Nghọta onye dị n'iche n'iche. Ọchọ ka o mee Ifediche mere. Onye ka ndị wesi oke soro ngwere ma mmiri ọkụ oke ọma nkọ ngwere. O wee dakpunaga ya bụ ife. Ije eji maka onye na-eme nke, you have to develop your own. Ị ga-eme nke gị nwa. Listen to you nwanne m. Ị ga-eme nke gị nwa with your own pattern. Onye kpatara ife ọnọdụ Okongwu ji wee dị ụdị ya. Since Okongwu Dibia bido gbagebe ndị dibia bupụtawasịa ndị dibia n'iru akwụkwọ oge ka problem bidorunu. Truth, I'm telling you, whether you believe it or not, I'm telling you the pure truth. Akụnyere mmiri. Oje na nke dibia obupụta dibia n'iru akwụkwọ. You know that some people, because of the trust and belief they have in you, ife dibia gwa ha ga-eme. Mana when the consequences come, ngewa bụ onye banyere ha n'iru akwụkwọ ka ga-ejide. Ọ bụrụ dibia because dibia ji ife ozi ya were mee gịnị bupụta onwe ya. So learn lesson from this.